Igbo Mulunze Moze kene kwa mono. Ajụ ihe na-eme na Anambra State ba ya eme nji kwuli akwu ndị asị na oke na na-eme ma ọ na-hafi na asị na mmadụ na-eme tribalism. Onye na-epromote ajụ ihe. Ihe nji etili aja Anambra State ba na mbọ onye Anambra. So ihe ọbụla mere na Anambra State ba Anambra State ba Anambra State ba. Mụ mgbe wetara unu si ihe mee n'Ogidi. Nwoke jikwa wee nwụọ. Ndị ebe na-azọsa ha ana. N'ebe ihe mee n'Ogidi. Megide nya bụ nke ahụ bie. Ọzọkwa mekwa nwụ na nwatakịrị mụtalụ nwa na Anambra State ba ya. Ịdalụ nwatakịrị amụta agbue maka na unu na-aza ana. Ọrụ maka na ọjị akụ na ana ma eji wee gbuo nwatakịrị. Emegide nke ahụ n'ebe nke ga. Kita anụnwa na ehulu Nnewi for that matter. Nnewi bụ obodo eji ama atụ. Nnewi bụ obodo eji eme ihe. Nnewi bụ obodo pete na-aga na man so disappointed na somebody like Ibe to got himself entangled na this type of case. Kedu ihe menji wee kwuo? Nwaanyị anụnwa kita ya na-ekwu si eke zodebe na ana onye nwụrụ anwụ because I keep saying it. Onye nwụrụ anwụ anwụgo. Ihe ọbụla o nwe ọ hapụrụ family ọ bụrụ gụwa nwe. Ọ dị so ụmụ nwanne ya abụpụ unu pụta unu edono na-eche ka nwanne unu nwa ka unu wee inherit ya property nwanne unu nwoke ana na-agbakwa ụgwọ. There are so many cases like that today. Ndị anụnwa bụ nke aka fụrụ anya kwue kezi ndị ana fụrụ anya wee kwue. Unu na-azụ ana. This young man a na-ekwu ebe a kịta nwanne ya nwoke nwụ senior brother ya nwụ mụta ụmụ ịtọ. Osko ya bụ na the woman na the man amụtara ụmụ. You have no right is to say except na the woman ewepụtara obi asị gị oke na-eni ya welo ka nnawazi abịa nna m na-eni ya welo ka nnabazi eme as long as na ihe a bụ ihe dị ya nweta o ji ụmụ ịtọ nwaanyị na-abụ ofu nwoke. You have no right ịzọsi ya na and na-ajụzi mpi ya kedu ihe mere unu mụta ụmụ unu alike ya some children karịa ndị ọzọ. O ihe agwọrọ unu ọgwụ ya ka agbara unu uchu ya agba. Na bụ ihe na-aka njọ na Anambra State by. The other time ka nwoke lụrụ ụlọ mụta sọsọ ofu nwaanyị. All these things na my video dị na channel a. Mụta ofu nwaanyị nnazi ka o jekwa nwunye ya nyenwakwa nwa ha kwue. Nwanne nwoke akwabe ozu kado na mortuary ijego gbala ọsọ na Asaba ije kpuchie flat nwoke nwe chiliki na kpuo. Maka na ọ mụta asọ nwaanyị. Nya bụ ihe ọ dị na mma. Kita anụnwa na okwu anụnwa adawago si cheta akwa na the worst part of it is that anyị na-achịrị opepịa ka iji gbawa family aka a na-agba fence ịgbawa family aka bidoro bụ ụlọ n'ime ya. Ndị Anambra ba wepụ n'aka n'ihe ọjọọ ka ịma na ajụ ihe na-emenata na Anambra oyi ebinata ka amalụ nke ụmụazị na aya mara alụ ndị mmadụ ya na-ekpo. I am saying it because abụ m onye Anambra ome n'obodo ọzọ nwe ka m esi tii ya ọnụ na ya mana as long as nọ na Anambra by I have every right iti ya ọnụ na ya bụ ihe. One, because abụ m onye Anambra. Two, abụ m nwoke. Maka na ihe na-eme ebe ọzọ wele na-amụta ihe and you as a man you have to set that boundary that no matter what kwasị sechi ọ ga-afọrọ nobody has a right to talk to your wife anyhow. Enweghị ebe a na-enye nwunye gị anya na-atụ ya ụjọ not n'ọgba wicked mana because of the level idosalia. Ịnọrọ mgbe akwa nwanne gị ịnọrọ mgbe ọnwụ akwacha n'ichi ozu kwacha ịnata sisi chi gị akwa na nke ijiri ebulu onye kesi aka ya abịa o mana don't worry na negoro on this video. Igbo mulum our family of late Mr. Raymond Chimezi Obiora ha si Nnewi otoro Nnewi wee bịa and ihe awa akwụkwọ ana nna ha zụ 6 million in the year 2015 okay? In the year 2015 and onwe ihe mezin a na-alụ unu na ana kịta mana ọ ya aka mma na nna mami ya ewu nne ha ji aka ya wee kwuo the story ka anyị gee ntị story ihe nene kata ịkwụsị nenesia ya ihe ji emụtakwa ife ma nwekwa ihe iche ihe etini na iti anọ m na comment section kọọ ihe ịma gbasara ana ebe obido na ebe ojedebe
Afa ho Miss Chika, Rebecca Obio. How moon near Raymond she made you. But I'm into that family in the year 2024. So my husband were not my Jenna Conina and Ogorego, or go 6 million. So Luna 2018 with him where Aquachaya. After some months age Quache, junior brother were better. I fell and Martin. Martin is Chukupiona. Where better biology JP with JPM. What I'm back with Diggy? But I'm back by Dink, I didn't know Hobata. Or Capachari after some months of Bata. Okay. Where Jerry Bata. Biology JPM Bibe. Namona Jaya Zane, Namun on an have a move Pacana. Lueba has seen I Jebena Kindred, a banana. We don't a kindred, a banana, more biology JB Alphonsus and Ebro. We're going on an essay by move Pacana. Low bar Alphonsus and Ebro, upon JB Beto. I barueba Ibeto, Cletus, or Mecane, Ibeto. Western Noy in your 1 million money account number. Can we allow one with Harry? Western and my me. Or one young book and see I can just say, nah. Ozozi won't up bottom no one, was a hajim meeting. Lueba, all the sun is too much no beer, I better buy JPM. It wasn't move with a photocopy, and Jay with Tarahano meeting no one. I got you Western or if he's too much no beer and they put an hour. It was some crisis. I seen Jay Mechana opposite. Never. Mechazian, Apopazi annual imen name now be occupied. I know I wager weba some more wine on email nanya. Wasn't how we men and Okochana. We poor much at our one and when I actually was Martin Obior. Western and my eme. West men on the wall no he fe, Hapocortara, how poor. Cook when I joha. Get if I could acquire such a tower, I choose too much no beer. You mean I say, clear to see better. When I didn't do me, Najimene, if you have one of Catachan Zuko, we'll go, watch a tower, I she is too much no beer. Oh, poor dreaming they or if you have a quarter, when they are say, you know if you have a quarter, or say, I men, no matter than on you. I believe now, I will hear Lieutenant. Okay, never call it in. Okay, continue. So, has no for your picture. Western more without one, Western and my with Western Chijera Alphonsus and Ebua one, Western and my achije. Or Alphonsus Sishan and their father. Okay, Alfonso, you're going to see Jelly. Alphonsus and Ebu. 6 Talonia, Nana Hane, in the hall. Emmanuel Obiora. Nadigi. Yes. Guinea Cocuna Kisa. Nadimu chief Emmanuel Wafo, Obiora. So the man was named for Casey and Obohana, Yaji Drubina, Egolego. Na Casey and Abasa. Na Casey and I have Bastahade. They both you do and you'll be nearby. Ma natural head involved in Bastarana, Nana Dimu Gorego, if I know. No Bastahode. Okay. Siap was ne. Okay. Ngwepoba. Ozozi wo kwazi ekpokwazi mozo se mu weta otari akwụkwa na ngwesi na maye weta. Mu weta akwụkwa na si na maye weta. Ihe ọzọ meziri wo Ichukwu Martin Obiora ife mfukwazi ụka na arụ unu na ana. Ko na arụ dunu. Amụọ ya na arụ ya na ekposara aja kpocha ife niile wel na arụ ọrụ. Akpụ niile nkọla ebe ha last year. Ekposiri ha ncha ahụ ige na main road moto na azọtọsi ya. Plantain na banana niile nkọla ebe ahụ. Eji mma gbutisi kposi ya n'ilo moto na arịtọsi ya. So akwụ debe ahụ egbusisichara akwụ niile debe about 17 pankanel debe ahụ. Egbusisichara ha ncha niile from A to Z. Agbana na offense. Di m gbakọnatara ya fence n'ihu. No gate we fit ihozi mana gate ya kara iti. Yes, do n'ihu na ya dị bany. Okay. So mana kịta Ichukwu Martin Obiora etina gate na arụ no n'ime dị yana. Ebutego block na the compound. N'ime ebe ahụ, n'ime dị yana. Okay. Na arụ no na. Busaja na arụ. Busaja na arụ no. So na no aka akọwazi na aghọta m ife na-eme na ana. Okay. Majwa gaji mo me. Majwa gaji, mazina behind the camera na gaji. Onye ana accuse Chukwu. Oya to di ko di to ya. Di motor ya na nwoke. Yes no batala abata ebe ko si. O si from obodo iwe nata.
o si obodo oyibo nata yes jazoba Nigeria mgbe ọ batara gịnị ka o ji wee bata ọ nata na ke business ọ na-eme kịta onwe ha n'isi na mmụọ na-ekpe akọsịghị n'ọgwụ ka a na-ele ọgwụ gịnị this na herbal medicine nọ na-ele ele onwe chop onwe ochie dị ọbịa nwe ebe mmasị gị mma nọ ife ọ na-ekwu na manụ ya na-alụ ụlọ nya na run edichọ nọ ya na-alụ ụlọ oke esi na di gị gbachara na akpọ ya blọk ọ kpụrụ blọk ebe ahụ wee were wee gbaa fensị niile ahụ oke onwezi blọk fọ n'ime dị ọ fọrọ o zuru blọk dị ebe ahụ ya eru 900 pieces of ebe ọ dị n'ime the compound n'ime the land ebe ọ dị kịta ha bụkọje wee na-arụ ụlọ ebe ahụ then okwute dị n'ime ebe ahụ lụrụ 2 trips of okwute eji ya arụ ụlọ kịta ọ dị ebe ahụ ha ncha ka ha bụkọje wee na-arụ ụlọ ebe ahụ ma anata ihe azụ ka nwee ike bata na kamera na Igbo mụrụ m ajụ ka mma ajụgoro for now maka ekwucha aka pịa ọ makata ha ọjọ karịa mọmị nna di gị si na ana ahụ a na-ekwu agbasa ha ọrịa mana o so eje miti n'ime nne ebe a na-asị gị wụta akwụkwọ a na ajụ na ajụgide gị interrogation mgbe ahụ a na-asị mgbe ahụ Cletus Ibeto meka nne ya na-asị ọkwụ ihe ya kwuru no gịnị ka ọ na-osekwu nyanwa wuti ime nna anyị niile si eyo no ife ha kpọkọrịta nna di gị so ekwu o so were kwu ya wuti ụmụ ya niile na ndị ime nna anyị niile ma di gị wee ejimọkwu ya ejima ya so ha ncha ejima di gị so wee kwu ya ma ndị nna ji na ha ma izuchukwu nwa na-atọ dị ya na ha ncha niile si no ife ha kpọkọrịta onwere di gị onwe onye oji ụgwọ tupu ọ nwụọ kwụọ gwa m eziokwu mgbe nwa amara maka ife maka onwere onye bịakwutere gị na di eji na di gị onwe onye bịakwutere m sị na oji ụgwọ nwa onye bịakwutere bụ nwa amụrụ onye oji ịghọta akpa mechin pas ka ọ nọ wee oke Igbo mụrụ m ihe awa ada late Mr. Raymond Obiora ọ tọrọ Obiora Chinechere m tọọ onye ọdịnaka ụmụazị a nne mụlụfa bụrụ nna mụlụfa and ka ọ dị na nne ha si nọọsụ ọsa na ahụ bụ ihe o ji aka o yi eji zụọ ụmụazị a na-egolu na 2015 6 million na Nnewi ọkụ ya na Otolo Nnewi Obiofia Otolo Nnewi ka a na-asị ka enyi ya 1 million ka ọ chịta akwụkwọ ya Igbo bụ Igbo agha de na-ajọ ọzọ bụrụ ọ bụrụ na ọha ya nwana ọ bụrụ na ọhọ dị gị nwana kedu ihe eji achọ ka enye ya ego wee narọkwu ya dị ana anaghịzi ya biko na ana abụla ana ya ana m agwa ụnụ si ụnụ datụ omewu nwa ogbenye ichekwa na ya anwụ anwụ ịnwụọ ụmụ ga-eje kpụwa ụchụ o nwekwa ajọ ọzọ njụrụ asị nya gịnị meziri ụmụnna ha niile ka ime ha niile ji wee kwekọrịta na-eme kọsọ ọ bụrụ na ajọ ife ka ha na-eme ha ncha niile gbara raụnd na-eme ofu ajọ ife ọ sị m na ebe Ibeto Cletus Ibeto dị involve na aya ekwetara ya ngwa nna ka ngwazi ka m nwetelu gị nna Cletus Ibeto ome ka nna ya biko anyị akpọpụ gị na kọtụ nọ na ha na-achọ enyemaka ha na-achọ ihe ekwulufa maka onwe ha n'ihe ekwulufa ọ ada ha nwaanyị debelu m adị ya nwaanyị debelu m na Facebook degbuo m nza ya o wee yọba m nsị ha bịa ka mmadụ ihe ọ bụ nna comment section ya dịkwa open ndị mmadụ yokwu obi fa then gị nwa nna ekwute na gị na nna nwere ike na-azụ ọgbọ ma ọ bụla ọgbọ na-eluo ihe anya ọfụma to me o nwere ihe ọgụ ma ọ sị dat na nna die nya nna ụmụazị a gwalụ ya dat na ana ebe ha nwe bi nya ana obi okelu di ọkwa ya na di ya nwụrụ n'ihu ya so na ana obi ya ka ụkwa nke akọ ka nkụ so azụna onye ọ dị kịta na ana Raymond golo ego nwanne nwoke zọrọ ya nke enyere ya asaa na obi ọlụlụ ụlọ na ya bili with family ya nna di esi ana ọ nwụrụ si na nwa ya nwoke nwụrụ n'ihu ya so no anaka nwanyị ọcha ole ya mgbụsịgụrụ ya so atọrọ na egbu na asị na okweghị ka egbu ewu dị ana so na anaka nwanyị ya Igbo bụ Igbo mma o nwegasị information mma enweta mma drop na my own personal video but for now ị ga ụka
onwe ihe ị nwere ikwu na comment section kọsụ mgbe ha na-ekwu ya eso n'onye ya asị na Kratos anyị emedi nwaanyị ajadode ya but ajụ ya sị ihe kwe na kamera ọ sị m Igbo anyị ya adị mma nwa mmụọ ịmara ihe nna nwa mmụọ emewu na nwa mmadụ ịka onye egbu ya na okwu onye ka anyị ga-emesịa o daalụ nekwa na akwụkwọ dị ya n'ebe nke a fotokopi sa akwụkwọ a na-aka aka n'azụ kịta onye na-alụrụ na ana ahụ eji okwu original akwụkwọ ya mana ha na-eme ya na ya eme n'ihe Igbo ọ ya adị mma daalụ